akwụkwọ n'amụma Jeremaịa isi nke 3. Ọ sị, lee, ọ bụrụ na nwoke achụpụ nwunye ya, nwaanyị ahụ ewee si n'ebe ọ nọ laa, wee ghọọ nwunye nke nwoke ọzọ, di mbụ ya ọ ga-alụkwa ya ọzọ? Agaghị emerụ ala ahụ emerụ nke ukwuu? Ma gị onwe gị akwawo iko, gị na ọtụtụ ndị iko, ị sị na ị gaghị alaghachikwute m? Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Welie anya gị abụọ lee ebe niile dị elu nke ọhịa na-adịghị. Olee ebe gị na ndị ikom na-edinakọtaghị? N'ụzọ niile ka ị nọworo na-ele anya ha dị ka onye Arebia n'ala ọzara. I wee were ịkwa iko gị niile werekwa ihe ọjọọ gị merụ ala. E wee gbochie oke mmiri ozuzo niile. Mmiri ozuzo ikpeazụ adịghịkwa megide gị ihu nke nwaanyị na-akwa iko ka ị nwere. Ị jụrụ ka etinye gị n'ọnọdụ ihere. Ị sịghị na mgbe a kpọkuo m sị, nna m, di m nwere na nwa agbọghọ ka ị bụ. Ị ga-echebe iwe ya ruo mgbe ebighị ebi? Ọ ga-edebe ya ruo ọgwụgwụ ihe niile? Lee, ikwuwa otu a, i wee mee ihe ọjọọ gị niile wee nwee ike. Jehova wee sị m n'ụbọchị Josaya bụ eze, ị hụwo ihe Izrel nke na-adaghachi azụ meworo? Nwaanyị ahụ na-eje ije n'elu ugwu ọbụla dị elu na n'okpuru osisi ndị ọbụla wee na-akwa iko n'ebe ahụ. M wee sị, mgbe m mesịrị ihe ndị a niile, ya laghachikwute m, ma ọ laghachikwuteghị. Nwanne ya nke na-aghọgbu bụ Juda wee hụ ya. M wee hụ na mgbe m chụpụsịrị Izrel nye ya akwụkwọ nkewa ya n'ihi ihe ndị a niile, bụ na Izrel nke na-adaghachi azụ kwarịrị iko, na nwanne ya nwaanyị nke na-aghọgbu aghọgbu, Juda atụghị egwu, o wee jee kwa iko ọbụla ya onwe ya. O ruo site n'ịdị mfe nke ịkwa iko ya, na emerụ ala ya, o wee kwaso nkume kwasokwa osisi iko. Ma ọbụla n'ihe a niile, nwanne ya nwaanyị nke na-aghọgbu bụ Juda ejighị obi ya niile laghachikwute m, kama o ji okwu ụgha. Na ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Jehova wee sị m, Izrel nke na-adaghachi azụ egosiwo onwe ya onye ezi omume karịa Juda nke na-aghọgbu aghọgbu. Jee, kpọsa ụkwụ ndị a n'ụzọ ugwu, sị, lọta gị Izrel nke na-adaghachi azụ. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. M gaghị edu unu ihu iwe, n'ihi na onye ebere ka m bụ. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. M gaghị edebe iwe ruo mgbe ebighị ebi. Naanị mara ajọ omume gị, na ọ bụ Jehova bụ Chineke gị ka ijehieworo megide. I wee wesara ndị ala ọzọ ụzọ gị niile n'okpuru osisi ndị ọbụla. Ma olu m unu na-egeghị ntị. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Lọtanụ ụmụ nke na-adaghachi azụ. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. N'ihi na mụ onwe m bụ di nwere unu. M ga-ewerekwa unu, otu site n'otu obodo, abụọ site n'otu agbụrụ. M ga-emekwa ka unu bịaruo Zayọn. M ga-enyekwa unu ndị ọzụzụ atụrụ dịka obi m si dị, ndị na-eji ihe ọmụma na inwe uche azụ unu. Ọ ga-erukwa mgbe unu baworo ụba, mụkwa ọmụmụ n'ala unu. N'ụbọchị ahụ, ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta, na ha agaghị asị ọzọ, ihe ọgbụgba ndụ Jehova. Ọ gaghị abakwa n'obi. Ha agaghị echetakwa ya. Ha agaghị eletakwa ya. Agaghị emekwa ya ọzọ. Na mgbe ahụ ka ha ga-akpọ Jerusalem ocheeze Jehova. A ga-achịkọtakwa mba niile ruo ya, inye aha Jehova ruo Jerusalem. Ha agaghị ejesokwa isi ike nke obi ọjọọ ha. N'ụbọchị ahụ, ụlọ Juda ga-ejekwuru ụlọ Izrel. Ha ga-ayịkọkwa bịa site n'ala ugwu ruo ala ahụ nke m mere ka nna unu ha keta. Ma mụ onwe m sịrị, m ga-esi aṅaa tinye gị n'etiti ụmụ, wee nye gị ala na-achọsi ike, ihe nketa nke mara mma nke oso niile nke mba dị iche iche. M wee sị, nna m ka unu ga-akpọ m. Unu agaghị esikwa n'iso m laghachi azụ. N'ezie, dịka nwaanyị si ewere nghọgbu hapụ di ya,
Otu a ka unu ghọgburu mụ na ụlọ Izrel. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Olu ka a nụrụ n'elu ebe niile dị elu nke ọhịa na-adịghị, bụ ịkwa akwa na arịrịọ amara niile nke ụmụ Izrel, n'ihi na ha emewo ka ụzọ ha gbagọọ. Ha echezowo Jehova bụ Chineke ha. Lọtanụ ụmụ nke na-adaghachi azụ. M ga-agwọ ndaghachi azụ niile nke unu. Lee anyị anya, anyị abịakwutewo gị, n'ihi na gị onwe gị bụ Jehova bụ Chineke anyị. N'ezie, n'efu ka nzọpụta ahụ bụ nke a na-ele anya ya site n'ugwu nta dị iche iche, bụ igwe mmadụ n'elu ugwu niile. N'ezie na Jehova bụ Chineke anyị ka nzọpụta Izrel dị. Ma ihe ihere ahụ erichapụwo ihe pụtara na ndọgbu nna anyị ha dọgburu onwe ha n'ọrụ site na mgbe anyị dị na nwata. Igwe ewu na atụrụ ha na igwe ehi ha, na ụmụ ha ndị ikom na ụmụ ha ndị inyom, ka anyị dị n'ala n'ihere anyị, ka ọnọdụ ihere etinyere anyị n'ime ya kpuchikwa anyị. N'ihi na Jehova bụ Chineke anyị ka anyị mehieworo megide, anyị onwe anyị na nna anyị ha. Site na mgbe anyị dị na nwata wee ruo taa, anyị egeghịkwa ntị n'olu Jehova bụ Chineke anyị.